English private part. Private part. Like English a private part yo. Madam? No. Ini diputar. Hey. We don't know some. Oh, no, when you sham. Nwa piko nu ka do chanje wo ebo mgba nwa. Ogo. Amadi mo onyo. Apolo di mo bodo yibo. It is serious. Ije obodo yibo. Maka ije obodo yibo we na acho na. Ije obodo yibo ige na ihe fuko ụzọ. Aye che na onye ọcha. Ọcha ndị ọzọ na-agba mbọ na-etu de Chineke wele kpọlụ gị aka. Hey, nwa piko la efi ono de ka ọ dị. Nka ọmụ nwa n'ụlọ mba. Mụ nwa n'ụlọ na-acha. Mani mkpuke. Hey. Wow. Imugo nwa. Amube mo nwa. Imugo di. Amube. Ọ ya bụ ne bugo nwa onwe karo gede. Amube m dike ka mesizi mo nwa. Na se nu di na o se nu di na mela wala. Oga di ka amube m anda amube mo nwa. Okay. Ọ we karo gede. Yo shaka nke nne nwa. Like ọ yo cha yo. To cha mkputu. Amube m amube mo nwa. Ngwa nwi. Oga, are you okay? Ewani. Na wow. Ewani. He shock you. Hey. Hey. Kind of man. Thunder fire. This one need okay. This one need okay. Okay. I'm okay. So I'll anyway. Ha. Na wow. Hey. Man, English private part. Private part. Like English a private part yo. Which one is it again? You that's not really nkata. But when you go like na alage sa nilo ka na akage nilo. Oga start kwa gemma. Like how? But that's not really nkata like you go na alage sa nilo like ona kita na even say na oh ke mo na kita mfu ilo hoge. Like I said, if I get you can into some open na give mo boy kina nsi mo na kita no ke. Who go see you mad? I don't know about your face. I don't know about your face. Is your brother? Go for beat.